na-eme n'ụwa chọkanụ mmadụ amara ụbọchị ụna anyị ji egwu wee na-akwa late chief ọnọ na-enyi Eugene nwachiene nna mụtala ego m ụzọ na Mozambique Chief Collins nwachiene anyị si ibigo bicha anya mmiri akwa ebezina na ya kwasịrị na ọ bụ nwa ya akwa nna egwu bụ ọlụ m onye ọma Tochukwu na mmadụ nwa eze na-ekwu unu wolo ndụ m malụ m ọnwa mụrụ n'obi eze asị na ebe esi bi ụwa ka o si ananụ na mmadụ amara ụbọchị ụla haba oyi mụ ka m gwa ya eziokwu n'ọnwa ajọka ụmụ ụwa ka m gwuru eziokwu n'ọnwa ajọka ife ọnwụ na-eme n'ụwa jọka ọnwa mara onye nwere ego ọnwa mara onye mụrụ nwa ọnwa deli ego ahụ ọ bụrụ ife ọnwụ na-eri ego n'enu ọ bụrụ ife ọnwụ na-eri ego na chief ọnọ na-enyi Eugene ya nọrọ ọnwụ ịchọsi onye ị ga-egbu ọ bụrụ ọnọ na-enyi Eugene nwachiene nna mụrụ ego m ụzọ na Mozambique ụmụna iwe Sabi Road ọnwa deli ego ahụ maka na ọ bụrụ ife eji ego egote ọnwụ ego m ụzọ ya egote ọnwụ nna ya ọ bụrụ ibe eji aka etine n'ụwa ụmụ amachala ya etitenu ọnwa deli ego ego m ụzọ na Mozambique dibele ọnwa deli ego ọ bụ nwa ya kwa nna n'enu ụwa ọnwa deli ego osisi Agnes bigo dibele nu mana fashion nwanyị ọma nwanyị na-egbu efi n'ụdị dibe nwachi meleze na Nsụka Oliver Chidika ya unu gbata ọsọ n'ife melanya ije ụmụ Igbo niile na Mozambique nne ego m ụzọ na Tochukwu dozi họtelụ na Abuja nne ego m ụzọ anabago eyi ya elekere ga-egwu na